ka anyị banye na isiokwu nke a kpọrọ ịgụ oge ụbọchị, how to read days of the week in Igbo. Ọ na-agwara anyị na vidio m nke ọzọ, n'ala Igbo na a na-agụ ụbọchị ahịa anọ. Ha bụ Eke, Orie, Afọ, Nkwọ. Ụbọchị ndị a ka ndị Igbo na-eji ama otu ha si ezube onwe ha. Ha na-azụkwa n'ahịa ha site na usoro n'usoro a. E nwekwara nke a na-akpọ ịgụ ọnwa n'asụsụ Igbo. Mana tupu anyị na-aba n'ịgụ ọnwa, ka anyị lee otu ndị Igbo si akpọpụta ịgụ ụbọchị asụsụ Bekee n'olu Igbo. Ya bụ, kedu otu esi etigbu ya n'asụsụ Igbo language? Anyị sịrị na ọ dị ụbọchị 7 n'otu izu ụka. Ha bụ Sọnde, Mọnde, Tuzdee, Wenezdee, Tọzdee, Fraịde maọbụkwanụ Fraịde, Satọde. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, unu emeela.